Ehihie ọma nụ, ụmụ ọdịnala Igbo, Eze-Ana Ugochi tubelu. A sịrị m ka chi tata bụ eke ketara anyị ihe ọmụma ma kepụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Dịka m si wee kwere nkwa na m ga na-ewetara ụnụ ọpdeti na ya bụ New Living House of Eze-Ana Ugochi tubelu oraifite. Ọ dị new house dị ha. Inezie anya ịfụ na anyị na-around up. Echefukwana na ọ Disemba 1 ka Eze-Ana Ugochi tubelu oraifite na-emepe unu a the New Living House of Eze-Ana. Ya bụ Disemba 1 wụkwa ka a na-emekwa my birthday. Onyenwe anyị nọzi finishing touches na ihe gbasara onye bụ ụlọ ihe anyị nọ na ya afọ dị onye bụ ụlọ ka m na-chetara gị ugbu a. Ya bụ ụlọ dị ha, so anyị nọ na finishing touches a na-eme. So Disemba 1 echefukwana na imepe ụlọ New Living House of Eze-Ana Ugochi tubelu oraifite. Ya bụ Disemba 1 ka m na-agbakwa ọfala ọzọ. Ihe ọ pụtara bụ na ndị ọzọ niile nọ n'Oraifite ga-abịa na ka Eze-Ana Ugochi tubelu oraifite. Egboro efi gbara ha ọfala, ha ga-erikwa ṅụọ ụbọchị ahụ. Ndị ọzọkwa ndị friends and well wishers ga-anọkwa ya. Mgbe na gị nwa na-enenekwa ya vidio, you are also invited. Onyenwe Goribito Chukwu Okike onye ike ọhịa ọma niile si n'aka ya bịa. Anyị na-ekene ya na ya bụ Chukwu kwa n'ọbụ omere ka o kwuru. Nkwa o kwere m na ya ga-eme ka ọ dị possible. Mgbe e bidoro onu ya bụ ụlọ, anyị na-esetakwara ya ndị mmadụ. Taa arụchakwana ya, anyị ga-esetakwara ya ndị mmadụ. To the glory of the Almighty Father, the unmovable mover, dịka anyị si always saying. Onye bụ ụlọ ọ Disemba 1 ka a ga-emepe ya. Ọ dị New Living House of Eze-Ana Ugochi tubelu oraifite. You are all invited Disemba 1 ka ọ ga-adọ wee mee. Amago n'ụzọ ihe ịtọ ka anyị na-eme na ya bụ ụbọchị. That Disemba 1 wee mepe the new house. That Disemba 1 ka m na-eme my birthday, na-agbakwazi ọfala ọzọ. Na-asị ka ọmaka mee na-afụ ya ụlọ arụsị gị ya. Ozi finishing touches a ga-emesisi little tiling work ha na complete. Then the painting nọkwazịa. Mana before 8th of December, before 8th of November, anyị ga-emesi ihe niile dị na ya. Anyị nọrọzie na-eche the appointed date. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m na onye ọbụla ihe ọma na-adị mma. Asị nke ihe ọma mezuoro gị nwa nwoke, mezuoro nwaanyị. Aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Daalụnụ. Ehihie ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Asịrị m nke onye chiri ya zelụnụ. Asị nka chi tata bụ eke mara anyị niile mma. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple.
anyị na-agba afa mmiri emerụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. A sị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye fụrụ anyị chọta nwa ya nwụrụ anwụ, a sị m na ọzọ ya anwụ. A sị m na osisi fụrụ anyị na-atụ ufere na ufere ya amapụ ya ọnụ. A sị m na akakaka ya ama anyị, jijiji ya ama anyị. A sị na anyị ga-ejere obodo n'ara obodo, na anyị ga-azụkwasị ka afịa mana ya ama ana ka afịa. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị, maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome ka ụwa were anya hafụ ya. Ọfọ tiwo ndị ajọ mmadụ na tigbo ndị ilo. Ekwuru m si onye sị na ihe ọbụla anyị na-eme ama enwuchi, si were isi onye nwa tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise. N'ụbọchị taa, mụnwa bụ Eze-Ana abịa nka nkọwa ụfọdụ ihe ị kwesịrị ịma, gwakwazi uru dị na mmadụ ichighata n'ọdịnala. Agwa m ndị mmadụ na ọdịnala bụ ụzọ ndụ. Ọdịnala abụrụkwa ọgwụ, ọdịnala abụrụ majik. Onye na-agwọ ọgwụ na-agwọ ọgwụ out of evil heart. I say for the abundance of the heart, the mouth speak. Ịghọtara ya? That your uncle nọ na village adịghị eje ụka, ọ bụrụ anụ elu, ọ bụrụ anụ ana, does not make him an onye ọdịnala. Ịghọtara ya? Yes. Onye nwe onye obi ọjọọ, onye obi akpọ, ma ọ na-eje ụka ma ọ bụ na ọ naghị eje ụka, ọ gara agwụ nsị, maka na o ji obi akụ ndị mmadụ si onye obi ọjọọ naturally. Ezigbo onye ọdịnala na-asọ nsọ. Ezigbo onye ọdịnala, ezigbo onye ọdịnala mana ọ ya edina nwunye mmadụ. Ịghọtara ya? Ezigbo onye ọdịnala mana ọ ma eje na be dibịa si agwọ ọrụ ya ọgwụ. Ime ihe bụ ịgwọ ọgwụ. Ihe bụ ịgwọ ọgwụ bụ mgbe ị sịrị si kechiere Chijioke, Chijioke ma afụnata ihe ọma, Chijioke ma afụnata ihe ọma, Chijioke aka jie nga aka n'ọgwụ na ịma akụtawa ihe iyi eri a na-ekechi anya ịgwọ ọgwụ. Mana mgbe m kwubiere okwu nkwubi okwu si onye echiche ihe ọ ya eji mee anya ma onwe onye gwọrọ anyị ọgwụ ya nwụrụ, ọ bụrụ onye nwa wee gwọ ọgwụ, ihe a na-akpọ ya back to sender. Okwu nkwubi okwu, declaration. Ndị ụka na-akpọ nke ha back to sender. Ịghọtara ya? So isiokwu ji bịara ụbọchị taa bụ ka nkọwa ihe ị kwesịrị ịma gbasara installation of Agwu, installation of spirits na ngwuru. Then ya na ancestors. Ọ ihe nji maka ya bịa. Ihe niile ị kwesịrị ịma dị na nkụzi anyị akụzi taa. Mana before nga n'iru, tata ebido m vidio a late maka na ejego m n'ụtụtụ tata wee je gọọ ọfọ na temple n'isi ndị enyi anyị niile, ndị enyi m niile, ndị ihe m na-eme na-amasị, ndị ọdịnala Igbo na-amasị, ya na n'isi ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, maka na ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche anyị na-agụrụ ha ọfọ kwa ụbọchị na Chidimma ga-adịrị ha. Ndị na-ana mmadụ na ha ga-ebute ike mmadụ 20 wee bata, ndị nọkwa obodo a na ha ga na-edu ude na ihe ọbụla ndị ọgbọ ha na-eme na ha ga-eme mechaa tinyejara. Gọọ ọfọ n'isi ndị niile na-achụ àjà nsesi chụba for 21 days, ndị na-aga ọfọ. Gọkwazi ọfọ n'isi ndị na-ha na-enecha vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ si na ihe ọma ga-emere ha. Anyị mesịara nke a wee je chụọ àjà. Ọ taa ka anyị bidoro ịchụ nyaba àjà bụ 14 days. Taa ka anyị bido nyaba àjà. Ọ ga-akwụsị, anyị ga-akọ nkụrụdu nke ọnwa Nọvemba na Nọvemba 19th. Anyị ga-ejizi ebunu after the climax of the whole rituals. Anyị gbuo ebunu. Ndị chụrụ nke aka mkpa, ọ bụrụ na that day anyị mesịa ya, anyị gbuo ebunu ha one after the other.
then ndị nke chukwu anụnụ nke igwe anyị chụcha anya bụ aja nke igwe anwa anyị gbukwa ebunu wee kran ya. Maka dịka m kwuru na ndị niile sonyere na aja na ndị mụ na ha sokwu na aja na-aga na-atụzi kwa ọnwa mana dịka ozi m nwetara na ndị niile chụrụ aja n'ọnwa na ndị ga-esokwa n'ọnwa Disemba na before 31st Disemba 2021 na ọtụtụ n'ime ụnụ na ihe ọma dị iche iche ga-eme. Ndị chọrọ connection ga-enwe, ndị chọrọ favor mbuli elu ga-enwe, ndị chọrọ ịpụta ihe, ndị chọrọ di, ndị chọrọ nwunye na ihe ọma ga-eme n'ime ara a. Ị nwere ike na-ene anya n'ọsọ ọnwa na-abụ mana I can tell you na ntị a mara ama na-eji ya n'ihe ọ bụrụ o nwere ndị ọnọdụ ha ka ya agbanwe n'ime from November to December. Ị mara yes, ị bụrụ onye okwenta ndị ga na-asị kedu ihe ihe nwetara since January to October 10 months ọ bụ 2 months a ka a ga-eji nweta ihe kpatara ya bụ na ịghọtara how things work. Ofu connection, ofu favor is enough ịtọn ihe around, ofu alert ịghọtara ya. Ekwuru m si na onwere ndị their life they are singing a new song by the 31st December. The kind of favor ha ga-afụ can even scare them. They will say, is it me? Ekwuru m kwuo n'ụbọchị a na based on ihe m fụrụ na ihe gosi m na o nwere ụdị ndị ụdị some of them the kind of financial breakthrough ha ga-afụ, the kind of alert ga-abata na phone ha. In fact, the account number ga na-adansị azonto na the kind of money ha fụ na account na ụdị ego abatabụ na akaụntụ ha dịsie niile before now. Some the kind of money that we get we even scare them. Business ya adị akwụ ụgwọ ebido kwụwa ụgwọ, ọrụ adị akwụ ụgwọ ebido kwụwa ụgwọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Favor anwa ị na-atụ anya ya mmadụ adị afụta gị. Ofu nwa agbọghọ bịara na temple wee sị m na ọ na-awụ ya na-agazi ọ na-adị ya ka mmadụ adị afụta ya. Sị m mana adịghịkwa nke ibe na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Ọnọdụ ya metere m nke ukwuu wee kwubiere ya okwu. So ihe m na-achọ ịkọwalụ gị bụ data ọnọdụ anwa dịka asị na o nwere ihe a ga-ekwu, ihe a ga-emezi na ya. Ekwuru m n'aha Chukwu Okike nke pụrụ ime na a ga-ekwute ya ihe. Ọnọdụ anwa asị na ọjọka a ga-atụgharịrị gị ajụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. O nweghị ihe nyere ya omume, naanị chigata n'ọdịnala were ezi obi gị niile chigata. Ana m agwa ụnụ na m nwa wee living testimony. A living testimony. Before video ebido egosiri m ụnụ the new living house of Eze-Ana Ugochi tubelu. Last June dị ụnụ all 3 months and eji bido and I conclude gị ihe fọ kịta abụ within 2 days. The finishing touches ebe ndị penti ga-atọchi obere penti na small places for ndị tiling ga-eme akụrụ ya ọnụ. Watch the video. Ndị na-asa tiles ebidogo ya taa. So wee sị mgbe anyị bidoro ya 3 months ago gara aga, ụfọdụ ndị mmadụ dị ha ka na-egwu egwu. Yes, also only nwa bụ onye mana ọ dị very possible. Nka na-ekwu mgbe anwa ife eme dị fanụ si na December 1 ha ga-emepe ụlọ a. Ndị na-elego vidio ya na June na-enecha vidio m kwuru mgbe anwa. Ọ dịka asị nọ ihe egwuregwu. But for me, I believed 100% na ọ ga-adị possible because ama m ndị mụ na ha so. And the one thing you don't know about how things work is whatever that is imaginable is attractable. Whatever that is imaginable. Because before anything can be imagined, it must have taken on form in the spiritual realm, waiting for you to anchor and do it with strong force, strong volition, strong longing that will be able to pull those things down. Some people will be saying that no go ọtụtụ ebe dị iche iche ha jere ma pastor ma dibia na-agwa ya ọfụ na ihe ọma na-eme.
mana nwanne na ya echego 3 months 6 months 1 year 2 years fad na nwere ihe ọma ya fụrụ onye okwukwe nta agwaghị na ihe ọma nọ n'ụzọ nwanne ihe ọma nọ n'ụzọ gị but you take the strong way the strong longing to pull those things down to you. You got to go? To pull those things down. As you are imagining that, let me give you an example. Do you know that this smartphone you are using today is an imagination of someone that someone thought about them years back, figured them out, and believe na the ability and put machineries into work. And today it have come to pass. The only problem is your doubting is what is hindering you from achieving even when people fails. Ị ga-enwe strong faith, strong conviction na ọ bụrụ na ihe ọbụla mmadụ ọbụla nwere ike ime achieve na ị ga-eme ya achieve. Then you match it. It's not enough for you to say it with word of mouth, but you match it with action. Do your part and allow your ezumezu, the force behind you, to complete it. You got that? It doesn't mean that if you long or dream or wish, if I wish something, it might stop at ordinary wishing. If you put it, match it with action, to be into fulfillment. Keep on increasing the tempo. Keep on na-achụ aja, na-ekwubi okwu, na-back ya up, never give up. Even when mgbe ya achụgide aja, ọ dịghị ka asị na aja na-achụ na-agazikwa ma ọ bụ no, keep on doing it, keep on doing it, keep on doing it. Believe in me, time will come when the universe will say no, na this person deserve ka agọzie ya. Ghọtara ya? So ihe nchọ ka nkọwa ihe ndị wee sepụta that house is for you. Mgbe m bidoro agwara m ndị mmadụ na m ga na-enye update of how things work, and they promise you some days m mere video na m taata na m esepụta ya bụ video the house one of ya na o mere eme. Glory be to the Almighty Father, onye ike niile si n'aka ya abịa. Agwa m ụlọ ụbọchị a na December 1 ka a ga-emepe ya bụ ụlọ. That day ka m na-eme my own birthday. That day ka m na-agba ọfala nye ndị ọzọ niile, onye ọbụla akwụkwọ onye nze na ọzọ na Oraifite ebido ya. Ọ ga-eketapụ oke mma akpụnye ha efi, gbuzie efi ndị ọzọ ndị a ga-eji wee si nri ma ndị ya emesu ya. So as you are watching this video, you are invited. Daalụ. Then n'ihe nji wee bịa n'ụbọchị taa bụ ka ịghọta how things work. Echefukwana the work of Agwu. Agwu na-achụta ego. Agwu nya na-achụta ego. Jee watch ya videos m ebe m kwuru maka Agwu. Agwu dị agwa m na Agwu, gịnị bụ Agwu? Agwu bụ okwu Igbo, mana Agwu bụ the spirit. Agwu spirit. Agwu bụ spirit not behind every talent. Now, after the installation of your Agwu, onye nwere so many sacred things ị ga-eme install mgbe a na-eme Agwu. Now, o nwere Agwu mmadụ nwere ike, onye nkịtị nwere ike ịrụ Agwu, install Agwu, jekwa na-emere onwe ya business. Nwezie Agwu onye akpọrọ ọrụ, because na Agwu onye akpọrọ ọrụ nọ of greater height karịa ordinary Agwu onye nkịtị ya bụ ọrụ onwe ya Agwu jibere onwe na business ya. Ịghọtara ya? Now, onye akpọrọ ọrụ dịka dibịa maọbụ onye akpọrọ ọrụ onye Agwu ya mere ala ka ọ na-alụ n'ụdị pastọ. Agwara m ụnụ, o nwere ọtụtụ ndị pastọ bụ ndị mụnwa kwụbara, mụnwa bụ Eze-Ana Ugochi kwụbara. O nwee ụfọdụ ihe hịara ha ahụ, ha bịa arụ ọrụ ha ya. O nwere oke nwee ndị bịara ka arụ ọrụ ha ọrụ na ministry. Ọ bụrụ na onye iya baki ụfọdụ ọrụ elu ya na ọdịnala kwubizie okwu
ihe onye bịa wetara mkpagbu chọrọ ka ọ dị mma, ọ dịghị ana mma, ojenye ekene. Ịghọtara ya? So ọ bụrụ na ị nwere onyinye ma ọ na ị nwere ministry, nke bụ eziokwu ka m na-achọ ịgwa gị, nke bụ eziokwu niile dịrị mmụọ na-apụ apụ ga-aba akị gị. Ife nọtụ enwere ike anọkọta etitọrọ ya ministry gị, anọkọta agba ahụ chụọ, anọkọta ndị amoosu ekwuru ozo ya ministry nke ga-akwụsị. Ịghọtara ya? So you need a strong force that will back you. Nke bụ eziokwu n'ofu agwụ ka anyị niile nwere. Take it or leave it. Ofu mmụọ anwa onyinye amara Chukwu na-eji wee kpọọ ndị mmadụ n'ọlụ. Agwụgwọ m ndị mmadụ ndị na-eso mma n'ụtụtụ tata obi aṅụrị kpara maka na taa ka anyị bidoro aja anwa 14 days ahụ anyị na-achụ. Njem na temple tata were ọṅụ were abụ otuto wee nye Chukwu okike nke pụrụ ime ihe niile. Agwara m ụnụ na ọ na-abụ onwe mgbe mma aba na temple ụbọchị abụ dị n'ọnụ, mkpugide abụ were ịchaka were ngwa egwu tibe egwu n'ime temple, ntikata egwu anwa amụma bịa. Ịghọtara ya? Ofu agwụ anwa na-agwakwago nwa bụ onye sịrị na ịchọrọ ịrụ n'ụka, ọ bụrụ na dibịa gbagodo afọ a, ọ bụrụ na agwụ gị kwetara na ị ga-arụ n'ụka, ka ị ghara ichu onwe gị, ka ị ghara itinye onwe gị n'ụgwọ. Maka ị nwere ike were ego jere rent ya shop ma ọ gochie oche, gochie ihe ọta, ndị mmadụ bịa tata ha ya abịa echi. Taa dị Sunday mmadụ 10 bịa, next Sunday mmadụ 8 abịa, next one adị 12. Ifu na-emegide ebe anụ ụgwọ na ndị niile na-anyere gị aka ka anyị wee bido ya medicine nwee mgbe ha enyeruru ha aka akwụsị. I were ọsọ were ije lụọ agwụ, hazie ihe dị n'ụzọ gị, na-echukwa agwụ gị ka agwụ baakịa gị. Ị nwere ike inwe talent, mana ọ bụrụ na ị rụrụ agwụ a talent gị ama na-achụtara gị ego. Ihe mkpụrụ odoro gị anya? Yes, mmadụ nwere ike nwee talent, mana due to no monetize that talent ya, obi uduru ya under the agwụ ka agwụ chụtaba ego. Ịghọtara ya? Then ịmanụ onyinye amara ya n'ọnọdụ ka ọ na-enye ya na nkịtị. Example, onye nwere onyinye nka na ụzụ nwere ike ọ na-ese wonderful plan. Ọ bụ an architect, onwe ike ọ na-alụ wonderful, that is o secha plan ya bụrụ ịgba. Ọ bụrụ engineer, he can bring out so many designs and fabricate so many things because na-agwụ nka na ụzụ na-ebunye ya uche. O nwere ike ọ na-alahụ ụla sef agwụ ya bịa gosi ya mee etu a mee etu a mee etu o create something very unique. Mana duto na ọlụlụ agwụ na-achụ ajụ na-echukwa agwụ ya ka agwụ ya chụtabara ya ego, ọ ga-enwe that talent mana ọ ka dị poor. You got how things work? Yes, ọ bụrụ na ị monetize ya agwụ, na-enye agwụ ihe, maka na onye kene sọrị ekene. Ịghọtara ya? Ị na-echukwa agwụ gị, na-enye agwụ gị ihe, agwụ onye ebu ọnụ wee na-eju gị afọ. Ị maa na ị ga-anọdụ ikekọta orie, ịrụkọta ịrụta nnọọ ego eji wee ri nri wee enye ya ezinụlọ gị. Mana ihe arụta ego eji gbo mkpa, maka na ihe a na-ayọ enyi m nwoke Flavor si n'ọbụ akụ karịrị mkpa ka a na-ayọ Olisa. Maka na ya kpata akụ karịa mkpa, iwe nwee sevisi anyị eji wee mee ihe ndị ọzọ. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ịchụkwara agwụ gị, ị nwere ike ịdị talented, mana ịfọdụ ihe ị ga na-enweta from hand to mouth. Every year is a boy. Chukwa agwụ gị na agwụ na-achụta ego. Ọ dịbịa ụzọ onye ya bụ na ọlụchala agwụ, ọlụcha agwụ, onwe ezumezu agwụ, nwee ukwu na ije agwụ, nwee okuku agwụ, nwee ike nga agwụ, nwee nta na iweroko. Dibịa na-enwezi enwe ya ezumezu, maka ihe niile abụ ụmụ ezumezu ya ka ezu. Maka na agwụ ya kwesịrị izu ezu na-apụ apụ. Mana onye nkịtị nwere ike ma enwezu na ha ncha. Ịghọtara ya? Because na onye nkịtị god self nwere ike onwebara ọdịda ebe even the space ebe nwere ike install those agwụ ebe anyị edebe ha. So therefore most of them end up debe na be dibịa. Mana ihe debe na be dibịa nwezuo ha ncha. The simplest ones onye abụrụ dibịa nwere ike ime ewu
ụdị anyị na-eme onye ahụ emere onye ahụ okuku agwụ awele bịa na agwụ ya okuku ya adịzi na be dibịa na-echukwara ya, anyị na-echukwara ya onye ahụ mgbe ọ chọrọ igburu ya ebulu onye gbuoro ya ebulu ka o debe ude. Then o nwere ihe a na-akpọ installation of entities of powers. Onye ahụ the backbone, onye bụrụ onye ọdịnala. Onye ọdịnala na-akpọta ụmụ mmụọ ya na ụmụ mmụọ akwụrụ, mmụọ a na-agbara ya ọgụ, ọ na-asọ nsọ. Onye ọbụla na-adị asọ nsọ abụrụ ezigbo onye ọdịnala. Dịka m kwuru, ị bụrụ ezigbo onye ọdịnala ị ga-asọrịrị nsọ. Nsọ a mere iwu onye ọdịnala. Then ọ bụrụ na ka m kọwara gị ihe mere na ụfọdụ ndị mmadụ na-eji eme family liberation, ha mesizie family liberation ha nọrọ n'ihe mgbu, ọnọdụ ha adị njọ karịa dị ka ọ dị na mbụ, because na ndị mmadụ emere ihe ha kwesịrị ime. Ya ka m kọrọ erutu history merụ n'ala Igbo, ihe ị ga-eji wee ma how things work. Emego m research ihe gbasara ọdịnala. Ọ bụrụ taa ka m mere research gbasara ọdịnala. Mgbe m nọ n'ụka ọbịa, anọ m n'ụka ọbịa mee a lot of research ebe m na-achọ keruchi kachanụ, kere ụzọ mmadụ ga-esi mee, keruchi bụ chi ndị Afrịka ga na-eso. Mgbe m nọ n'otu ndị ụka ọbịa n'otu Baịbụl, agụgo m Bible Genesis to Liberation 3 times. Year 2003, I was still very young then. I traveled to India. A friend of mine who happened to be an engineer with the central government then invited me. I went to India, to Bombay. I stopped at Bombay, Mumbai. From Mumbai, I traveled, I picked a flight to northern India. I visited a lot of cities then. Even when I came back, 2003 till now is a very long years. Yes, I visited New Delhi. From New Delhi to Bangalore. From Bangalore to Kulu Manali, in northern India. That side of India is where snow na adaba. Oyi, sorry, top of my God. Oyi. Ịnụkwa na-ekwu okwu oyi che na oyi adịba anyị nwanne. Oyi apịawa azị fụnanya. Throughout my stay in northern India, Kulu Manali. Onye nọ India ma ebe a na-akpọ Kulu Manali dị na northern India. Yes, mgbe m nọ na Kulu Manali, then na Kulu Manali, ihe m na-eyi mgbe ahụ bụ achịgasị m jeans up and down ka m na-eyikarị apụta ilo. Ana m eyikwu socks because oyi dị. Ịnụkwa na oyi che na oyi ụmụazị. Yes. Mana na the family m visited that time, after ka m sachara ahụ with hot water na-apụta. Oyi esi na baturu na-apụta, oyi na-atụ m. I have to cover myself again with jeans up and down. Ịma ihe mere mgbe m na-achị ha bute blanket. First one, but okay, one the man broke another blanket bia. And say I was forcing, don't worry, you will need it. At night when boy I mezie both blanket or had enough, I have to double it. Hey, nah, let him opportunity I will study. I follow her to some of their temples, and festivals. You know that, yeah? Let him opportunity I will study how their worship works. Mara na etu ha si wee nwekwa okwu ihe anyị nwere ọdịnala ka ha nwere, maka na ha nwere ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi, the gods. Echefukwara na akwụkwọ ndị ụka ọbịa kwuru na we are the gods, na anyị Igbo obere chi.
wee na-ekwuzi maka chi nke ukwu ahụ onye ike niile si n'aka ya bịa. So na be ha nwere chi nke na-enye nwa, chi na-enye amamihe, chi na-enye ego, ihe akụ akụ na ihe nwe nwe. Ịghọtara ya? Ndị niile abụ anjelu nke Chukwu. Etu a ka ọ dị n'ọdịnala Igbo. Enwelu chi dị iche iche. Chi a ndị anjelu nke Chukwu a nwere nwoke nwee nwaanyị, maka na ihe ọbụla Chukwu kere oke na nwunye. Ọ bịa na mmadụ kee oke na nwunye, bịa na ụmụ. Ị ma na some things ị na-afụ n'ime ọhịa like bombe, like achara nwere oke na nwunye, ogirisi nwere oke na nwunye, and so many of them. E nwere ụfọdụ osisi ị ga-afụ ifu na o nwere oke na nwunye na ọgbọ na ịma. Etu a ka ọ dịkwa animals. So na Chukwu okike kechara ihe niile a. In the world of spirit, the angel nke Chukwu nwere ndị na-arụ ọrụ in passive nature. Nwere ndị na-arụ ọrụ n'ụdị nwaanyị, nwere ndị na-arụ ọrụ n'ụdị nwoke. Maka na enwere characteristics of male spirits, nwere characteristics of female spirits. Male spirits nọkarị one of ije ọgụ, ịgba ọgụ dị iche iche. Ọlụ ha dịgasị iche iche dịka amadioha, ọlasị, and so on and so forth. Udo dị niile abụ alụsị, etago alụkwụsị, na-arụ ọrụ n'ụdị nwoke. Nwekwa ndị na-arụ ọrụ n'ụdị nwaanyị like ogwugwu, and so on and so on. O nwekwara ụmụ mmụọ nọkwa na ngwuru dị iche iche na-arụkwa ọrụ n'ụdị nwaanyị ma ndị na-arụ ọrụ n'ụdị nwoke like ana. Ebe a dọrọ ana na-arụ ọrụ n'ụdị nwaanyị maka na Mother Earth. Then nwekwa ọdụ ọmụmụ, ma ụfọdụ na-akpọ ya akwari ọmụmụ, depending na side Igbo onye si wee bịa, ụkwa nwaanyị. And then ngasị ọdọzi ndị ọbụla dị iche iche. Abịakwa na agwụ, enwere ndị inyom agwụ na ndị ikom agwụ. Enwere agwụ nwoke, nwee agwụ nwaanyị. Etu a dịkwa ndị ichie, nwee ndị ichie nwoke, nwee ndị ichie nwaanyị. Mana echefukwara ka nwere opportunity akwuo ihe a. Ọ bụrụkwa ọrụ mmụọ niile ka nwaanyị na-alụ. Enwere ebe a ga-alụrụ ọrụ mmụọ nwaanyị acha n'ụzọ, nwoke akwụrụ. Ịghọtara ya? Mma amalụ ụfọdụ atụ ka ịmalụ, maka na soshal midia bịa mezie ọtụtụ ndị mmadụ amarụzi aka ndị na aka ekpe. Agwara m ndị mmadụ, ịbụrụ onye ọdịnala kaba akụkọ ọdịnala uruo ụlọ. Ịnọ onwe mgbe ị natara ụlọ, jee chọọ ndị kọọ ọdịnala, if possible banye n'otu ndị ọdịnala. N'obodo mba Oraifite, o nwere ndị bụ ndị nọnyere anyị n'otu ọdịnala, mana ndị dị etu anyị biro n'ụlọ. Ụfọdụ nọ Lagos. Ọ bụrụ na ime nzukọ ruo ha chọọ ofu ọnkụ ya eme nke ha their own turn. Nwekwa mgbe ha batara ụlọ fụnara eme nzukọ ha jụka nọrụ sokwa ndị ọdịnala ka ị mara ihe a na-eme. If not na soshal midia, enwere ndị nọ obodo dị iche iche wee na-alụ dibịa. Ụfọdụ nọrọ n'obodo dị iche na-eklem so many things, mana nke bụ eziokwu na ife ha na-practice abụrụ kọọ ọdịnala. Enwere ndị na-practice so many spiritual things. Enwere ndị na-practice so many spiritualism, but ha abụrụ kọọ ọdịnala. Mma akọwara ihe o ji wee dị mma ka ị na-practice kọọ ọdịnala. Ihe o ji dị mma ka ị na-practice kọọ ọdịnala bụ ị na-practice ọdịnala ndị mba ọzọ, ma ọ na iji ebute mmụọ ndị mba ọzọ. Mgbe mmụọ ndị mba ọzọ ga-ebido gbawa ụgwọ, ime enwe defender, because you are not even regarded as a foreigner na be nna gị. Ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị amarọ gị as onye ọdịnala. Ihe ọ pụtara ya hanging up, ụkwụ gị eruru ala. So the gods of the land cannot even fight your battle. Ịghọtara ya? So ị na-practice whatever you are practicing, mara na ụfọdụ abụrụ ọdịnala. Ọ bata ihe ya ibe na social media, ụfọdụ a na-akụzi so many things
ịnwa na onwe gị ma truly na ihe a bụrụ kọọ ọdịnala. Ghọtara ya? Ana m ekwu maka ndị na-practice kọọ ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịpractice kọọ ọdịnala na-asọ nsọ, ihe eji amaka ọdịnala person nọ na-asọ nsọ, ịya adị ogologo ndụ. Mana ọ bụrụ na ị da practice kọọ ọdịnala, enwere ike ma ha dị na-asọ nsọ. Ndị na-eto a nwere ike ihe sọrọ ha na-eme. Example, nwunye mmadụ, idide nwunye mmadụ abụrụ ya ntị maka na ọ dị asọ nsọ ala. Now, ịbịazie n'ebe a na practice ya, ị na-arụ ụlọ ije jụọ ese mmadụ ihe bụ nsọ ala, mmadụ ihe bụ kọọ ọdịnala. Nwaanyị ọ na-azụ ihe ọbụla ọ na-aza, chọọ m ịkpọwa afa na soshal midia, o nwere ọrụ mmụọ nwaanyị adị alụ. Nwaanyị adị alụ agwụ, nwaanyị adị adọ ana. Yes, ị nwere ike isi na dozu mmụọ ndị a mkpọrọ afa ọkwa mmụọ nwaanyị, mana nwaanyị adị eme ya. Achọghị m ịgabazi details. O nwere ụfọdụ ọrụ nwaanyị adị alụ, mana ị gaa na soshal midia nwere ike ịfụ ndị ọkụrụ ọgwụ. So mana ihe m chọrọ ịkọwara gị bụ na jikwa onye ka ụmarụ nara obere ụlọbe nna gị ka ịfụ na o nwere ihe ụfọdụ ọrụ ọdịnala nwaanyị ama alụ, agawasị gị jee chọwa dibịa nwoke. Ịghọtara ya? Dịka anyị si wee kwu na onwe ebe a na-alụrụ ọrụ mmụọ nwaanyị acha nwoke akwụrụ. Nke a ofe kwesịrị ịma. So n'ọdịnala enwere installations of akpọtụrụ mmụọ. Ịkpọtụ mmụọ, ụfọdụ ndị mmadụ ndị ụka na-akụzi ihe a na-akpọ falasi, si gị na mgbe a na-ehibe arụsị, na-egburu mmadụ, na-eniri mmadụ na ndụ, ụmụ ihe niile awụ stori. Ihe niile awụ stori ndị ụka ọbịa ji wee bịa wee tigharịa ndị mmadụ anya ihe a kọrọ wee kọtọ ọdịnala ka ụmụazị na-etolite ghara ịga. Ka ngwa were strategy. Ọdịnala nwere high moral standard. Mgbe ọdịnala bụ ụzọ ndụ a na-akụziri ụmụazị ọdịnala, iwu nke ọdịnala bido na nwa. Otu nwoke bụ anyị ka mụ na ya na-ekwu, ọ na-asị m n'oge nke ha na nwata nwaanyị, mgbe mụ na nna m na-ekwu, ọ sị m na during their time na nwaanyị bụ ihe a na-eyi mgbe awa ọkpọkọ ka a na-eyi, nwere ihe eyi n'obi, andị chajuo agbọghọ ọfụma ya na ụmụ ndị ọzọ ga na-egwu egwu, ma nwoke ma nwaanyị, nwere onye obi ya agbata n'ihe ọjọọ. Mana gịnị ka a na-afụ kịta? Ụmụazị 12 years 13 years ha anaghị n'iyi. Ịghọtara ya? So ihe niile abụ ihe civilization wetara wee remindset ya the moral value. Ihe mmadụ na-ata nkezi ewu highly cultivated frontal brain. The back brain bụ the spiritual brain. Ọnya ka m gwara ụnụ so na the intellect is in the frontal brain, but the back brain whereby she receive the internet of the spiritual wire. Nlọ a na-alụ ọbụ from the back, nlọ ọbụla si from the back brain is original. So mana dị ụtọ na ndị mmadụ over cultivated the frontal brain, the intellect, now therefore making the back brain very small. Now the moral value ndị mmadụ kịta dị very down. So ikiri ihe ndị izi ndị a mere bụ na 18th century mgbe ndị ụka ọbịa bịara, ndị colonial masters, ka ihe ha mere, ha try ya ka ha napụ anyị the moral value of who we are. Mara na anapụ anyị moral value na-enwetaghị anyị. Ihe ha mere mgbe ha bịaburu iji bụrụ ụka ọbịa, ndị Irish, ndị Portuguese bụ ndị izi butere missionary na Nigeria. Mgbe ha bịara, they failed woefully because na mgbe ha bịara na-abatacha n'ime ogbe na-akọwara ndị nna nna anyị ha uru ọ balụ ka ha so ha bụ ndị chi ndị ụka ọzọ. Ndị nna nna anyị ha wee gwa ha na chi ndị ụka ọzọ na anyị nwere chi dị afọ na anyị nidiro chi ndị ụka ọzọ. Ha wee na haven't failed woefully. Ha wee jee na drawing board wee draw another plan. Another plan ha bụ ka ha bịazie with education, then werezie ihe gbasara nkụzi ha, embedded it inside education. Ịbịazie ka ịmụta knowledge, ha esi n'ebe a wee kụziere maka chi ndị ụka ọbịa. Yọta the strategy bụ ha gawezie n'ime ogbe na obi dị iche iche
na-agwa ha site na ụmụ ụnụ ka ha bịa marụ ka esi agụ ka esi ede. Mgbe ahụ ndị ụka ọbịa bịawalụ jiri ma alms giving. Mgbe ahụ nwere ndị a na-akpọ ndị Caritas, ha na-eweta ma akwa eyiri eyi ọkịrịka and so many other things na-adaghachigasị our old parents then. Ụfọdụ eje ha build hospitals. So ya batara na old hospitals ha nwe missionaries, Catholics and Anglican na gị bịa ka ị bịa were ọgwụ dị etu a nke a medication. So ha na-akụwaziri ndị nna nna ha na ha bịara uche ihe ọma. They keep on investing n'ebe ndị be anyị na-adaghachigasị akwa na-eme nke a na-eme nke ọzọ. Ndị be anyị che na ha bụ ndị obiọma, wee zigazi ụmụ ha ka ụmụ ha jee mara ka esi agụ ka esi ede. Ịbịazie ebe ahụ akụziwere maka nkụzi ndị ụka ọbịa site n'aka katikist na ụka fada na ndị ụkọchukwu. Ghọtara ya? So ya na-eme mgbe ahụ bụ ụbọchị Mọnde ajụọ kenu ndị bịara ụka onye nkụzi. Ọ bụrụ na ị bịara enye punishment, enwere ike isi jee sụọ ahịa ji eme nke ma ọ mee nke ọzọ. So ụfọdụ ụmụazị ndị nna nna ha ka e wee gbanahụ ntaramahụhụ dị etu a ejezi ụka. Ejezi ụka ka ihe a na-akụziri ha. Ọ bụrụ na nna gị na-egbu anụ n'ihu ọdọm ga-eri na, ọ bụrụ na o gbuo n'ihu ala ga-eri na, o gbuo anụ o ji wee chụọ aja ga-eri na nọọ ikpere arụsị. Ndị nna nna ha wee bido nupuwere nna ha isi gasị. Mgbe nna kpọkọtaziri Chijioke, nwa m bịa ka mgbe mmadụ ka esi emedo ọdọ mmụọ dị na ngwuru, ka ị mara ka esi eme nka, ka ị mara ka esi achụrụ mmụọ dị iche iche nọ na ngwuru aja. Ọ na-agba ọsọ. Nna bikọtazi ọgbazie nkịtị mgbe obi charụ ndị ya hapụ. Tenụ ndị nna ndị niile anwụ enwere ụka riri eri abụrụzie nna. Ha abụzi nna, ha bụrụzie nna wee duhiezie ụmụ ha bikọs nwere nke ha ma. Ebe ụfọdụ ihe ọgbụ tọrọ ọgbụ dị na ngwuru ha zafusie ya. Ụfọdụ ndị enyere ọfọ mafuo ọfọ. O wee na-enye ngwuru dị iche iche nsogbu, maka na enwere ọgbụgba ndụ ndị nna nna ha ji wee install those entities of powers na ngwuru dị iche iche ka ha na-echekwa ngwuru. Ịghọtara ya? Mgbe anwa mgbe gburugburu onye ebe ọdụ ọmụmụ dị echefukwara na o nwere ọtụtụ ihe na-eme na-enye nsogbu n'ọmụmụ eji wee hiwe ọdụ ọmụmụ. Ọ bụrụ ọgwụ, ọ bụrụ mmadụ ka e nyere, mana eji wee bịazie mgbe ndị nna anyị ha bịawaziri ụlọ ụka akọtọbazie sị ha na nwa na-arụzi mmụọ nna gị kpọturu n'oliri mmadụ na ya na ọdụ ọmụ na-eliri mmadụ na-emere nke a na-emere nke a. Ụmụ ihe niile ihe niile afalasi ka gị nwa na onwe gị ọ bụrụ na-etolite na-abịa n'ụka wee na-afụtazie na ndị nna nna anyị mere alụ asị ka ọ bụ. Ọ bụrụ na onwelu mgbe e hiwere mmụọ ọbụla, onwero nke eji mmadụ wee hibe, hapụ ụmụ akụkọ niile na-afọ awụ. Nobody can prove those things to be right. The installation of entities of powers na-enwere ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma. Ndị ụka kpọrọ ya 9 choirs of angels. Ndị ọbụla nwere ọrụ ha. Ndị ụka ya agwaghị na ndị nke na-eje ọgụ na onye isi ha bụ St. Michael akpọrọ ya afa n'aha ndị ọcha, mana ndị be anyị kpọrọ ya Amadioha ma ọ bụ Las. Ịghọtara ya? Denụ enwere ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ iweta ozi ọma dị iche iche. Ndị ọzọ kpọrọ ụfọdụ dị iche, ụfọdụ kpọọ ya udo, ụfọdụ kpọọ St. Gabriel. Ịghọtara? Ụfọdụ kpọọ ya ogwugwu. Ịghọtara ya? So ihe niile abụ ndị anjelu nke Chukwu ndị na-aga anyị na-eme mmadụ, kama na ọzi ndị ruo ha baa ya afa n'asụsụ nke ala ha. N'ihe mere bụ na ọ bụrụ na achọrọ ịkpọtu mmụọ nwaanyị, ịkpọtuo anjelu nke Chukwu, gwa ha n'ụbọchị taa ka a na-akpọtu ha. Ọ bụrụ na arụkwụsị ndị obodo ụmụnna nwe ewetasịa mmadụ na famili dị iche iche, the elders, ha niile ga-ejikọ aka ọnụ. Alụ echefukwana na arụsị ọbụla eyiwere nwere ihe kpatara eji wee hibie na mgbe gboo. O nwere arụsị ehiwelu na ngwuru saịdị be anyị bụ mgbe ndị mmadụ na-anwụ, si o nwere ọya pụtara mgbe ahụ ewee sị na ọya dịka ihe a na-akpọ COVID-19. Mana mgbe ahụ nke awụ nke na-egbu ndị Afrịka na be anyị, mgbe anyị wee sị na-eji ebute nya bụ arụsị na afọ nya bụ arụsị owe ịsa.
ịghọtago. Ya bụ arụsị ahụ bụ ebe ọbụla onye esi na-eje na vileji anyị na-eje, ebe ọbụla ị na-eje, ị bịagoro n'ihu ịsamịsa wee kene ịsamịsa ka ije bata ka ị ghara ibute ọya ọbụla. And nke bụ eziokwu na ọ na-arụ ya bụ ọrụ. So o nwere mmụọ ọbụla nwere ihe eji wee chibie. Ụlọ asị dị na be anyị mmụọ eji eje ọgụ, maka na olden days ya nwa nwere ndị agha abam na-abịa awakpo ndị be anyị na ọgụ, maka na mgbe gburugburu a na-enwe the survival of the fittest. Obodo nwere ike nwee warriors, ha bịa wakpo obodo ibe ha, chụsaa ha, ụnụ kwụ ha kpara ala ụnụ. Ịdago ewee bute arụsị. Arụsị a kpatara anyị nwa na onwe anyị ji wee bi between oke Oraifite na ọzọ obodo. Ịghọtara ya? So arụsị abụọ abịa, ndị nna ochie jikọ ha ka ọnụ wee kpọtuo n'ọta ka anyị na-akpọku mmụọ Angelu nke Chukwu, mmụọ budo etu a wee kpọtuo mmụọ Chukwu si ya gbadata, mmụọ na-ejere Chukwu ozi, ndị ọrụ ha bụ ịnụ ọgụ, ichekwaba obodo, na ị ga na-echekwaba anyị n'aka ndị ajọ mmadụ, ndị na-achọ ka achụpụ anyị na ana nke anyị, ndị na-achọ ka akpakara ana anyị. Ụnụ agụsịa ihe ụnụ chọrọ ka ọ na-emere ụnụ. Ụnụ amadugo nsọ ana bụ onye emegbu n'ibie, onye di na nwunye mmadụ, onye akpụ na-atụrụ mmadụ. Agụsịa nsọ ana ha niile tie ọfọ n'ala wee kwuo na ụbọchị dị etu a ofu ugboro n'ahọ ma ugboro na-abụ n'ahọ na mmụọ dị etu a ga na-eri ji na-abịa na-awara ya ji, ma ọ na-aga na-abịa emere ihe dị etu a, enwe agrimenti nwee stọ. Etu ahụ kwa ka ụfọdụ ndị nna ji wee afta ka ehibechara nke bụ nke obodo, ụfọdụ nazie na ngwuru ha dị iche iche. Example, ụfọdụ na-abịa kpọtuo mmụọ na ngwurube nna ha wee sị na taa ka ya na-akpọtu mmụọ dị etu a na ngwurube nna ya. Like na ngwurube nna m enwere mmụọ nna nna ha kpọtu, ọ mmụọ nwaanyị, ọ mmụọ nwaanyị wee kpọtuo mmụọ ikwu nne arọ na ogwugwu ichi wee kpọtuo ya wee sị ya bịa ha chekwaba ngwurube ya, na ya ga na-emeri nka, na ya ga na-emeri nka. Mana ụtọ na ụmụazị toliteziri enwe ọgbụgba ndụ etu ọnwa Chukwu okike nke pụrụ ime ihe niile na ụmụ Izrel ji wee nwee ọgbụgba ndụ, na ya ga-abụrụ ha nna, na-echekwaba ha n'aka ndị ilo, n'aka obodo niile gbara ha okirikiri na-anọkọta bịa buso ha agha. O wee nye ha 10 commandment. Ọ 10 commandment ya wụ iwu ọdịnala. Sị ya na ọ bụ na ha dewere n'iwu a na ya ga-abụrụ ha nna, ana ndị nwere obodo ọrụ ya bịa buso ha agha merie ha. Mgbe ọbụla ha jere ọgụ igbe ọgba ndụ ahụ enwee mmeri. So ọnya etu a ka ụfọdụ ndị nna nna anyị ha great grandfathers si wee nwee ọgba ndụ with ndị Angelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi, baa ya ofu afa, kpọtuo ya, na-egburi oke ọkpa na nnekwu. Ụfọdụ a na-egburi ofu anụmanụ, mana ọ bụrụ mmadụ ka m na-agwa gị. Onwezie eri ndị mechaziri n'ikpeazụ chụwa aja mmadụ, ị marụ na ọ bụrụ na ndị mesizielu tibezie ihe ọjọọ na nke ha, maọbụ na onye adọtara n'agha, maọbụ na ndị obodo na-emesizielu, onwezie ka ha si eme the invaders, bịazie ka ha bịa wakpo obodo ọgụ, enwudeta onye anwa ewere ya bịa chụọ aja. O nwere ndị mechazi mewe na ụdị a, mana nke a bụ original plan. Nke a bụ na o nwere ndị nwere mmụọ nọ na befa, ha megidozie wazi out of gear, just like ihe mere n'oge nke Abraham. Ọ bụrụ Chukwu okike si ya were nwa Isaac chụọrọ ya aja, ma anya ọ na onwe emekọtara wee sị ka e were otu ihe ya nwere thinking na ewere ihe anya nwere wee chụọ Chukwu aja, na ọ ga-eme ka Chukwu fụ ya n'anya nke ukwuu. Mana Chukwu oke bịara wee sị mba, ametụkwana nwatakịrị aka, gị na ebunuzie nọf wee chụọrọ ya aja, o were wee chụọrọ ya aja. Ịghọtara ya? Mana ọ bụrụ na Chukwu okike mere intervene mgbe ahụ, Abraham nwere ike igbu nwa ya. Ịghọtara ya? In the name na ọ na-achụrụ Chukwu okike aja. So ọnwa ebe 1 or 2 places or isolated places o mere, ị mara na nke ndị abụ out of overzealousness of some people around that area filuo na o nwere ndị ha ritere n'agha eji egbuoro mmụọ.
n'ụdị ka anyị wee kene mmụọ n'okwe o mere ndị a bịara ịwakpo ha n'agha enwerozi mmeri. Nke a nwaanyị sorote cases mmadụ ụbọchị a na-eme install of those deities nwere ihe dị ka anyị nyere mmadụ. Those fallacy a kụziri bụ ihe eji kụzi ka ndị ụka ọbịa wee kọtọọ ọdịnala. Ịghọtago? Anyị nwabụ ndị na-eme dibịa na-eme great dibịa, mana na somebody nwere ike iji aka installụọ kpọtuo an entity. Ịghọtago? Ị na-enwe ọgbụgba ndụ ọ na-alụrụ ọrụ, o nwere mmadụ dị n'ime ya. Ịghọtara ya? Like ụbọchị a na-eme installation of agwụ na-achụta ego, enwere onye n'ite na ọbụla a na-enyi n'ala ma ọ bụ ụbọchị a na-arụ agwụ asị ka egbuo mmadụ. No, ụbọchị m lụrụ agwụ egburu ọkụkọ oke na nwunye, egburu ebulu. Ụfọdụ n'obodo ụfọdụ na-abụ like side agụrụ, ụfọdụ obodo na-abụ ụfọdụ na ha na-arụ agwụ, ha rụcha agwụ ha egbuoro agwụ ha nkịta. Agwụ na-apụ apụ, agwụ na-enwe ọpụpụ agwụ, na-enwe mbata agwụ na ọpụpụ agwụ. Agwụ mmụọ na-apụ apụ. Ịlụ agwụ ụlọtụ ọfụma na-echukwa agwụ gị. Etu a ka ọ dị installation ọfụma. Ọ bụ na mmadụ pụtara wee sị ka ya doo ana ngwurube nna ya. A gwara gị na gị nwoke bi ngwurube nna gị, ị nwere nwego ngwuru nke aka gị, weda ma ibu diọkpara ma ọ na-edu ọdụ eburu ọdịọkpara ma na-elogolo gị ha n'obi. Ị nwere ike iji aka gị were nnekwu ọkụkọ, maka na ana bụ nnekwu ka ọ na-eri na ana nwaanyị. I were nnekwu ọkụkọ wee kpọtuo ana mma emereghị ya n'onwe kama na ịbịa Ugochi tụrụ atụwara agwa m ga-etu ige ka ịdị aga etu ị ga-esi ji aka gị mee. I wee kpọtuo ana ngwurube si na ọtata ka ị na-eme install, gwa ya etu ị ga-esi wee yuzu ogirisi ihe niile ị ga-eme na ọjị ma nzu ma edo ma ihe niile ị ga-eji na nkwụ ọkụ ị ga-eji wee je ịdọtuo eme install etu anyị ruwe ihe dị ka ogirisi, igboro ha nnekwu anwa. Mgbe ọ bụla ihe si wee nwe ka ihe si wee dị, were ọjije n'ebe ị dọrọ ala ime gị install ya akụgo ha enwe ọta. Ihe awụ uwe ọta. Ịmara etu o si abụ na ndị ụka arụchara ụlọ ụka enwe ebe uwere ọta. O nwere ụfọdụ ihe gasị emerụ na that ọta wuchi nke gị nwa na-eje ụka amarọ. Ịghọtago? O nwere ụfọdụ ndị na-achị uwe ọta enwe bone of scent na ọta and so many of that things na-adị ya mana ịmarọ. Maka ụbọchị anyị eme olesi ịkawara ụka wee karuo to the top. Ịghọtago? Iwe mara ụfọdụ ihe gasị secret things a na-eme na the altar n'ụka ọbụla. Ịghọtara ya? So all installation. O nwere installations mgbe ị bịa kpọtuo ana dọtuo mmụọ ana ngwuru, ọ mmụọ ka ị mere install. Ụbọchị a bịakwara nwe ike ọwụ na ụdọ ọgbụ dị na ngwurube nna gị na-emebigie and ị chọrọ ime dibịa, ị mara na ihe emere reinstall of ọdụ ọgbụgbụ anew na ngwuru gị maka na you need it. Ihe niile abụ ezumezu, ibido mewe reinstall of all those things. Nwere mmadụ egburu ya, mana ndị mmadụ wee abịa eburu ụzọ give a dog a bad name. Onye nwere ajọ obi igbu mmadụ nwere ajọ obi igbu mmadụ, ọ bụrụ ọdịnala si gị gbuo. Nke bụ eziokwu na those spirits niile a na-achụrụ aja, ihe anyị na-emekwana ihe ahụ personal relation. They are not eating it. Those ebuna egburu is we human being ga-eri ya. The leftover, the ants, the lizard, name it, the birds and whatever. We feast on those things. Soro nwa aṅụrị wee kene Chukwu okike wee sị ya gazie. Let me tell you one thing what you don't know. Akwụkwọ ndị ụka ọbịa zakwu ka m nwere ihe ịma wee gbara asị onye bụ Chukwu. Ọ sị na Chukwu bụ mmụọ. O wee sị na Chukwu enwere arụ ma nchara maka na ọ bụ mmụọ. Chi nke ukwu a na-eri ya. Ife adị ji na ọkụ ibu wee je na nke fada ma ọ jere ụlọ ụka inye ekene, ọ bụrụ Chukwu riri. Ọ pastọ gị ma ọ bụ ụkọchukwu gị riri ji na ọkụkọ gị. Ịghọtara ihe na-ekwu? Chukwu a na-eri nke iwetakwu dibịa, ọ bụrụ dibịa riri, ọ bụrụ Chukwu riri. The spirits, the entities of powers are not even eaten because they are not human. They are not eaten because they don't have physical flesh. That we human beings do feel hungry is because of the flesh. Our flesh. Then the earthly clock, million of banana. So therefore, our body needs nutrients and vitamin to nourish, to function well. Oh, yeah, but I feel hungry.
ahụ mmadụ a na-arụ ọrụ dịka asị na ọrụ njin ị niile ị na-agba ya oyi na-egeji mmiri, ịghọtara ya. But the spirit, your ancestors, believe in me, they don't have flesh, this flesh na-eri ji na ọkụkọ, ịghọtara ya. They don't eat all those things. Let me tell you what is really happening in the spiritual realm. Ihe na-eme n'obu na mgbe ahụ ị bịara n'ihu mmụọ wee godoro mmụọ wee sị mmụọ n'iji ọkụkọ a ma ọ bụ n'iji ebudo a ka ị wee yọọ ihe ọ pụtara bụ na adị agba aka achụ ihe na-ata alụ. Ị na-eje n'ihu mmụọ ị na-enwe ihe iji, ị na-eje n'ihu eze ị ga-eji something wee na-ayọ ihe etu esi eme ihe mgbe gburugburu. You must give before you receive, because when you are giving, your hands is open to give, therefore you will receive. But when you are not giving, your fist is locked, so your fist is not even open for you to receive. But when you are giving out something, you can see that their palms are open. Then something will enter back. But all the philosophy of life. So mgbe ọbụla anyị chọrọ inye ya mmụọ ihe, anyị na-ejiri ihe name them, ihe ọbụla. Whatever you are giving is like sacrifice you are making. So ọ bụ nzu, ọ bụ edo, ọ bụ nkwụ ọkụ, ọ bụ ọjị, ọ bụ ọkụkọ, ọ bụ ebulu. Whatever you are giving is you are giving out something. So therefore, givers never lack. So the fact that you are giving something, you will receive something. All the power of giving. It's not as if those spirits na-eri ya. Na-eke ihe na-eme n'obu, it shows gratitude. Example, o nwere na nke my friend Angel ejere m ya ihe, jechara ya ihe, o wee nye m ji na ọkụkọ. Nke bụ eziokwu na ji na ọkụkọ ahụ o nyere m, obi tọrọ m ụtọ. Yotago na mbịara biya, o wee nye m ji na ọkụkọ wee sị m deme na ya mere m appreciate na mbịara ya iri ji ya na ime agwụ. Then nke na-enye nwa aṅụrị na ihe o mere, maka na ekele nwaanyị na-agwa akịdo ọgwọta ọzọ. Ihe o mere tọrọ m ụtọ, o gosi na o mere appreciate my present. Eji m ọkụkọ anata, nne m wee si Ọnịcha nata, wee si ya nne jee na ebe m na-edobe na my cage na ị ga-afụ ọka agirikide ebe ahụ ka ị were. Nne m nwa aṅụrị, dị very happy. Nwere ọka si ya nne ị nara oge igbuo ya ka ị wee nwee aṅụrị. Yatago onwere ọkụ kere m nwa aṅụrị, nwere ọkụ na yatago onye nyere m ihe enyego m n'ọmụnwa ka o nyere, mana m nwa na onwe nye etu another person, onye a nwa aṅụrị. Ghọtara ya. Nke bụ eziokwu na ewu anwa ma ọ bụ ebulu anwa ma ọkụkọ anyị ji wee bịa n'ihu mmụọ, ọ bụ n'ihu agwụ, ọ bụ n'ihu entities of powers, ọ bụ n'ihu mmụọ ọbụla, wee sị mmụọ na-eji m ọkụkọ ka m bịa kene gị, eji m ọkụkọ n'aka wee na-ayọ gị ihe, biko mere m nke a ma ọ mere m nke ọzọ. Then na ọkụkọ na mma egbu ya ka m wee kene gị. Mgbe ahụ i gburu ọkụkọ anwa, mmee ya wee wụsasịa n'ala, mmụọ adịgo happy. Ihe mmụọ chọrọ ụdatị na ịbịa chie n'ihu bụ ihe mmụọ chọrọ. Ihe agha ịbịa chie mmụọ n'ihu bụ ihe mmụọ chọrọ. O nwerozi ihe ọzọ. Data ihe anwa ịbịa gbuchazi ebe ahụ bụ ka elemental beings. Ya find out na ije gbuo ebulu ma ọ gbuo anụmanụ ọbụla, efu ka ngwere na ụmụ ant ndị ọzọ na-abịa na-efis na those blood. Those ụmụ anụmanụ a na-efis na those things, they on their own knows that this thing is sacrifice, because they will see it in large quantity. Ha ma na ọ bụrụ particle dapụrụ adapụ, so they will come and feast on it. Mgbe ahụ ha feast, echefukwara na mgbe ahụ anyị feastchara ijechara ha datin anwa, iburu ọkụkọ a ma ọ bụrụ ewu anwa jee kpọchazie ya, sie ya, isichazie ya, then i were obie kere ihe mmụọ na-erikwa obie na liver, gosiri na ịma na ọnya nwa i wee were obie na liver ahụ. Ọ bụrụ na nke esi wuti ji,
were obi ya na dibịa piricha ya bịa kpọsakwara ya si ya na ọkụkọ anwa mgburu na-esichakwa anya ebeka kpọsapụ ya n'ihu ya igosikwa na ịma na ọnya nwe then the rest of the flesh gị na ndị enyi ga-ewerezie eje rie words of mouth nye ha mmanya ha ṅụọ ha enwe aṅụrị ha nricha ha si ya gazie maka na amara ihe iyi mere wee chụọ aja na o nwere ihe ọma ibu n'obi. Ịbịa na nke Eze-Ana Ugochi tubelu everyday anyị na-arụ ọrụ ndị mmadụ onye dịcha ọsị ya gazie Eze-Ana ya gazie onye ọna ya gazie ha nọrọ mgbe nna ya anyị wee gbu nyabụ anụ mana ha ma na ya ma anụ a mgburu na o nwere ihe mbụ n'obi wee gọọ ọfọ wee gbuo nyabụ anụ therefore ha dịcha out of gratitude ha si ya gazie. I need their happiness. That their happiness is what mmụọ needs. Ka ha soro m na-asị ya gazie maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Then ụmụ anụmanụ ndị anwa the lizard and all the ants ịmagọnachi nke ukwu kwụsịrị na ụmụ nnụnụ nke igwe na ha enwere ubi ma maọbụ ọba mana Chukwu nke igwe na-azụ ha nri. Kedu ka o si azụ ha nri? O si na ụdị ihe dị aja dị etu a mmadụ na-ewepụta wee na-azụ ha nri n'ebe ọ dị ukwuu. Mgbe ha na-eri ihe niile a ha na-ekelekwa chi nke ukwuu na-asị Chukwu okike ekele dịrị gị na ịkarịrị ha sịrị ịbụ. Mgbe ha na-eri ihe na-etu a ha na-ekelekwa Chineke na-asị Chukwu okike dewo. Ha na-ericha ya ha asịkwa ya gazie. Detero mata na ịdị anụ ihe a na-ekwu bụ na ị nwere the gift of ịnụ ihe ụmụ anụmanụ and the ants and lizard na-akpa. Ịmara na ha na-akpa nkata ịmara na ha na-enwe aṅụrị ịmara na those lizard and everything those things na-enwe aṅụrị those birds sometimes ha ya anọrịta nọkọta efe ọkụkọ na-eme ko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 
ichekwa na mistake human being na-eme na mmadụ che nọọsụ ya dị important in creation. Mmadụ che nọọsụ ya na-ekele Chukwu, mana ihe niile ekere eke na-etonye bụ Chineke onye ike niile si n'aka ya bịa. Mgbe ha risi alụdosi nsị ahụ, ha ma na ihe eji chụọ aja, ha sị Chukwu okike nekwa aja Eze-Ana chụrụ taa, ya gazie. Ịghọtara ya? Ụmụ anjelu nke Chukwu niile anyị na-egbusara anụ abụrụ ha na-eri ya, maka na ihe ha chọrọ bụ gratitude. Amagoro nga atụ malụ gị atụ ụbọchị njekwa ụdị nke enyi m nwoke na ọzọ ụbụrụ jechara ihe onwunye m ofu ọkụkọ na ofu ji, ntiri m ihe na buut. Mgbe e tiri m ihe a na buut, mpụtakọ werokwu ya nye ndị bịara be m ji, ha were wee tinye wee sie ọkụkọ ndị mmadụ erisakwa. Were agiriki nere ọkọ nere nye nne m si ya ya were n'ọkụkọ nyerie onwe na aṅụ data aṅụrị ahụ enwe o nwere ihe chọrọ, mana ọ bụrụ m nwara irie ji nke so m wee bata, ọ bụrụ m nwara iri nọ ndị mmadụ riri atago. Mana obi atọgo m ụtọ n'ihe anwa enyi nwoke na ọzọ ogburu mere, and of which na ọ na-erikwa ji ma ọ na-emekwa agwụ na-esi ya mma jekwa maka na o metara m mma. Ịghọtara ya? So mgbe ị na-enye mmụọ those entities of powers, ọ maka ndị na-asị na anyị na-efe dosi no, ndị niile abụ anjelu nke Chukwu, ihe anyị na-ekpe homage. Dịka etu ndị ụka Katọlik wee kesị gị na ha na-eme genuflection, ịjụ ha sị mba na ndị those sense abụrụ worship ka ha na worship ya, nọ nsọpụrụ ka ha na-enye ha. The same thing with those entities of powers emere store. Otu ọ bụ arụsị arụkwụsị ndị na ụmụnna gị, ma ọ bụ ndị mmụọ ndị ọzọ nọ na ngwuru. Ịghọtara ya? So ọ bụrụ ha na-eri ya ka m na-agwa gị, kama na ha na-eri ya maka na ha bụ mmụọ, ha nwere ọnụ. Mana mgbe ọ bụla i nyere ha ihe in gratitude, those elemental beings and entities of powers na-abịa erie, ha rie ha enwe aṅụrị, ha nwa adịghị oke. Ịghọtara ya? So ụmụ mmụọ anwa mgbe ị bịa nye m ihe, ọ bụrụ ihe ọbụla mmadụ nyere Eze-Ana ka m eri. Ịghọtara ya? Mmadụ nwere ike butere m biya, adị m aṅụ biya. Yes, adị m aṅụ biya. Now wee bara m adị aṅụ biya, ibute m gị ya mma ekele gị nwa aṅụrị. Na mgbe m mee foundation m ụlọ m na-ebido ọfụ, elọta ọfụ ndị mmadụ onye fụkwa ha bịa buru mmanya bịa si na ha bịara ka ha bịa kene, ma ndị na-ebu ngwọ na galọn, ma ndị na-ebu mmanya oyibo. Onye buru bịa ọ sị na ihe nke a
ọrụ ụlọ nke a na-arụ the speed eji arụ ya na-arụ ọrụ every day for 3 months arụcha ya na ha chọrọ ịbata up for the blessing. Ha bịa agọrọ ha ọjị kpere ha ekpere wishie ka ihe ọma mere ha. Then my boys ebupụta mmanya, ndị nọ na be m aṅụsa mmanya. Na-ekwu yes, ọ mụnwa ka e nyere and I'm happy. And whenever each and every one of them na-emekwa ụdị ihe aṅụrị taa, mma ejekwa jee reciprocate ya, mana na ọ bụrụ m nwara direct. So those ebunu ahụ so ị gbara mmụọ anya, those ebunu niile ị na-eje ihe na-achọ ihe na-akpọ PR, personal relation. Ndị niile a na-abịa na be m na-ebu mmanya wee na-abịa na-asị ka ha bịa taa blessing ka m gọọrọ ha ọfọ maka ihe ọma Chukwu na-emere m, ka ha kesoketa oke n'ime. Yes, adị m happy. Mana ife ha na-ebuild ihe ahụ ihe a na-akpọ personal relation, maka na onwere mgbe any of them na-eme ihe mụnwa bụ Eze-Ana ama shift to something time, create a time wee jere ha ihe ghọtara ya. All personal relation despite the fact that thing ha wetara abụrụ ihe m na-eri ịghọtara ya. Mana ha ebuild go that bond, the cordial relationship, that respect, that thing ahụ ha gosiri m recognition, then I will reciprocate, because whatever you give to nature, nature must give it, return it back to you. Like onwe mgbe m na-emepe ma temple, ma mgbe m na-emepe ụlọ ọrụ, onwe ndị ndọsi obodo ma ndị nọ ebe dị iche iche sendịrị m ego ebunu, gote ebunu gbuo wee kenezi. Yes, onwere ike ebunu onwe ụbọchị anyị na-apụta gbuo ebunu, yesterday one ka egburu ebunu one ka egburu. I can't eat all. Ndị eletu ole m nwere ike iri, ndị ọzọ erie ihe niile ahụ. So but ọmụnwa ka e nyere ịghọtara ya, and mụnwa na onwe m dị very grateful. So ihe na-achịkọwa bụ na mgbe ọbụla iwelu ọkụkọ jee n'ihu mmụọ, ihe ị na-eme gratitude, mmụọ na onwe ya wetara ya adịgo happy na at least na ịma. Then mgbe ị nyochara ya ihe wee gbuo onye bụ ọkụkọ, ụmụ anụmanụ wee bịakwa na obi eze soro rie. Mgbe a na-ahụpụta na nke m na eze na be Eze-Ana, ndị mmadụ eju na-eri na-aṅụ, a na-ebute mmanya dị iche a na-eri na-aṅụ. It gladens my heart. Ọ sara aka ka ọ bụ, mana ọ bụrụ m gwara onwe m ririe. So onye na-achọ ịkụwa bụ na ụmụ mmụọ ndị njelu nke Chukwu anyị na-achụpụrụ aja abụrụ ha nwa ka na-eri those things. Mana ọ ndị mmadụ, mana onye anwa njelu nke Chukwu anyị butere ewu a ma onye nyere ebu na anwa dị happy. Etu a nnọkịta nwere moto mmadụ nwere ike ibute na be m, ọ bụrụ moto m ala ikọrọ ma ọ nọọ moto m nwegolo, then mfiri ọ na-enwere need for nwa ike ibie, ọ na-occupy space and whereby na onwe ka ọ bụrụ ụdị moto m nwegoro, enwere m nke were enwe ọgọ tashia mmadụ ịghọtara ya. Then ma onye anwa dachiri m ya, I will remain grateful for the person. Onwe ihe ọbụla m emerie for icheta atọ na Eze-Ana kwesịrị ka o nwee moto, m emerie ya ịghọtara ya. Despite the fact na m jikwa dị moto ahụ eme ọgọ, maka na givers never lack ịghọtago. A na-eri akụ na-abịa ọkụwadị. If you know laws of nature, whatever that enter your hand should not be hold like this, because if you hold like this, none will enter again. Ọ na-abata ọ na-apụ, ọ na-abata ọ na-apụ ịghọtago. That's how things work. So akụwago m ihe ị kwesịrị ịmụ gbasara ndị ichie, the installation of deities and the entities of powers na family. So ịkweze ka mmadụ na-asị gị na mmadụ ka eji wee sị ọ bụrụ eziokwu. Ihe niile na falasi ndị ụka ọbịa kretiri n'isi ụmụazị a na-amụta ọfụ ka ha wee fụta ọdịnala asị ifo. Yes, quote me. Na Ugochi tubelu na temple enwere some deities anyị mere install, mana nke bụ eziokwu bụ nọọsụ ọkụkọ na nnekwu ka eji mee install. Then ha na-arụzi ọrụ, ha na-eri ebulu, na-eri many things ịghọtago, na-enwe aṅụrị. So mana ọ bụrụ nọ mmadụ, so ịkwara ka mmadụ na-etigharị gị anya ịghọtara na-ekwu. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Onwe ihe ọbụla nkọwa taa, maọbụ ihe nkọwa gburugburu, maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala, ma ọ na ịchọrọ ka agbara gị afa mmiri emi, chọpụta ihe zoro ezo, send ya message 0805 7837672. Ekwukwa m okwu masa anyị ebidogo ịchụ aja for 14 days, anyị ga-end na 19. O na 19 anwa anyị ga-egbu ebunu dị iche iche a ga-eji wee si elu ya bụ aja niile anwa a chụrụ
n'isi ndị a chụrụ ofu ofu na ndị a chụrụ n'igwe. Mana ndị marụ mma na adịmeshi oke si ọrụ, yes, adịmeshi ọrụ na soshal midia. Mana ndị niile dị involve na aja ọhụụ bụ ndị a ga-esi vidiyo ya wee sendịara ha na dia WhatsApp ka ha wee nwee ike fụ ka o si gba wee bie na ya bụ and ama m na before then, according to message nweta today, na before from now till 14th 19th ọ ga-akwụsị that 14 days, na a ga-enwe ndị ga-ebido nyewe testimony even before I conclude onye n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Then ọ bụrụ na ime isi out this particular November own ka etinyere dị nke December, mmemme m na-abịa na December 1, so from 2nd December and 3rd December a ga-ebidokwa nke December for another 14 days. So if you miss this one, ewutena gị too much, ma kwado maka nke December na-abịa wee dịrị gaba. A sị na ọmaka ga-emere nwoke mere nwaanyị, a sị na ihe ọma ga-eme. Let there be cost breaking, let there be open doors, let there be upliftment. Meseji a dara taa nwere ndị ọ ga-azọ ndụ, o nwere ndị ọ ga-echenji whatever that is happening around them. Ekwubie m okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile ka ozi ada n'ụbọchị taa ka ọ bụrụ ozi nwere onwe, ozi mpụta ihe, ozi ịsa ụchụ. Let there be cost breaking, let there be upliftment, let there be favor, abundant blessing, let there be financial breakthrough. Ekwubie m okwu n'aha Chukwu oke dịka onye nchụaja na ihe niile ekwere omume na ọ ga-ebido kwewe omume n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Na ọrụ ọbụla ekwere ọrụ na ịrụ ya na anyị ga-arụta ihe, na okwu ọbụla ekwere okwukwu na anyị kwuo na anyị ga-ekwute ihe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ọbụla ahụ, my viewers all over the world, let blessing that flows from the fountain of grace n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile locate you. Ise